Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngụ anyị ji eko agaghị aka anyị. Ụzọ anyị ga-abụ ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nkụ. Anyị ga-adịkwanụ ka echi, maka na echi anaghị agwụ agwụ. Ekpere m bụ na anyị gbuo n'aka nri, anyị ga-egbute mma. Anyị gbuo n'aka ekpe, anyị ga-egbute mma. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonyere m n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Ọ bụkwanụ mmadụ ka eji aka. Anyị ka nọkwa na nnyocha akwụkwọ a bụ Isi Akwụ Dara n'Ala. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Chike gara ịrịọ Ada ego. Ada wee bupụta igbe ego n'iru ya, wee gụsịa, kwuchie, wee buru igbe ahụ na-ebuba n'ụlọ. Chike wee tie mkpu n'oke olu. Ada wee jụba ya gịnị ka ọ na-etiri mkpu. Ka ọ na-ekwu nke a, Chike wee gbuo ikpere ya abụọ n'ala, wee na-arịọ Ada ya biko ka o nyetụ ya ego ka ya wee zụta ihe ụmụ ha ga na-eri. Ada kwụrụ na-ele Chike, buru igbe ego ahụ n'aka na-ele Chike ka Chike sekpu ana n'ilu ya. Ụmụnne m, unu ahụlanụ ka dike na odogwu dịka Chike si wee gbuo ikpere n'ala n'iru nwaanyị ọ na-arụ anụ, wee na-arịọ ya ego, na-ebe akwa. Ihe megidere nwoke o wee bepụta anya mmiri abụghị obere ihe. Chike sekpu ana na-ebe akwa, na-arịọ Ada, mana Ada egeghị ya ntị. Ada eneghị ya anya. Chike wee na-arịọ Ada, sị ya biko, ọ bụ agụụ gbuzie ụmụ abụọ ha mụtara, gịnị ka ha ga-akọrọ chi ha? Ada wee jụọ Chike ma agụụ a na-egbu ha, ọ bụ na nna ha anọghị? Chike wee zaa ya na nna ha nọ, mana nna ha ejighị ego ugbu a. Ada Chike wee na-arịọ Ada, kpọọ ya ada nna ya, biko ya nyere ya aka. Onye jikwa n'akwụ ya nye nchi, na nchi anaghị arị elu. N'otu ihe si debe ihu ugbu a, na ya nyere ya aka, ọ bụrụ na ọnọdụ dịkwara ya mma, na ya ga-emebe ihe ndị ya kwesịrị ime. Ada wee jụọ Chike sị, ọ bụ mụ na-anụ gị ka ọ bụ gị na-anụ m? Chike wee sị Ada, ọ masị gị nụba m tata. O nweghị ihe o mere. Unu ahụrụ anụ ebe ihe megidere nwoke, nwoke wee jiri ọnụ wee sị nwunye ya ya nụbazie ya, iji gosi unu na Awụsa abatana Ọka, na egwu a na-agbazi abụghị egwu achị ọtaba n'aka agba. Mgbe ahụ Chike kwuru ihe a, Ada wee sepụ ọnụ ya. Unu mana ike nwaanyị dị ya n'ọnụ, mana ike nwoke dị ya n'ọkpụkpụ aka. Ada wee kwuo ihe asịsị ekwu na-ekwu. O nweghị ihe a na-ekwu ekwu Ada na-ekwute fọhọ. Chike gbukwara ikpere n'ala na-arịọ ya ka o nye ya ego, na ya hapụ ihe niile tara n'abalị ka ha niile bụrụ anwụnta, kama agụụ ga-egbu ụmụ ha. Ada anaghị anụ ihe Chike na-ekwu. O si na ntị nke a banye, o si na ntị nke a fere. Mgbe Chike fụrụ na Ada achọghị inye ya ego ọbụla, Chike wee rịọ ya, ebe ọ bụ na ị chọkwaghị inye m ego, ngwa kụnyetụnụ m osikapa i sinyere n'ọkụ, m na-anụ isisi ya, and o doro m anya na osikapa ahụ egheera. Ada gbachiri ya nkịtị na-ene ya. Ụmụnne m, unu ahụlanụ ka nwoke si wee butu onwe ya ana n'ihi ihe isi ike. N'ezie, ụmụnne m, onye ejiri ihe isi ike kpọọ iyi, biko ya kpọgwara. Aga m akwụsị ebe a ka ya bụ ọhịa dị ka ọ bụ na enwe amaghị ya. Ụbọchị nta ka anyị chụọ na ewere nchi. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Ndewonụ, ka ọ mesịa.